Onye ọzọkwa na-edekwara afọ ya sị okenye, gịnị bụ ofeke? Ofeke, ọ dị ka ịza ajụ abụ, mana ofeke akpali ya nwebere aka. Ofeke bụ ihe eji nwee ofeke bụ onye na-abụrọ nwa amadi. Nwa amadi bụ dimkpa ụkwụ ruru anyị na-emenwe ihe ọgbụ ya na-eme, ọgbụ ya nụọ nwaanyị ọnụọ, ọgbụ ya na-agba egwu ọpụta n'ọgbọ, ọgbụ ya na-ekwu okwu ọkwụrụ n'ọgbọ kwuo nke ịtụgharị inu ọghọta, ịjụọ ya esi ịhụhụrụ kọọ nwuo ya, asị na onye a bụ nwa amadi, na onye anọ nna ya mụọ ya. Onye ka eji ama dimkpa? Dimkpa, onye Igbo sịrị na nwa bụ dimkpa na dimkpa ka ịbụ. Ọ bụrụ maka ito eto mba agba, ọ bụ ihe imekarị eji wee kpọọ dimkpa. Ọ bụrụ na ọ tụrụ ọgbụ ya naanị na mgba.